Ndewonu ndị be anyị ndị Biafra. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele ọnwa abụọ. Asị m ka m zite ozi a ka m wee nye nkọwa ọtụtụ n'ime anyị ndị na-enwe mgbagwoju anya etu anyị si lute na ọnọdụ anyị nọ ya kịta gbasalụ Biafra. Ọtụtụ n'ime anyị na-eche na ọ bụ IPOB and Nnamdi Kanu bụ ndị na-ebute ọgba aghara n'ife na-eme n'oge kịta, ma n'eziokwu ọ bụrụ fa. Chukwu nyere anyị aka, Olisa bi n'elu, Chineke abịa manyere anyị aka na anyị nwere ndị mmadụ ndị na-echele anyị. Otu a na-akpọ Lower Niger Congress ọfa bụ ndị tinyere anya na mmiri wee sị na ife nke a na-eme anyị ma ọ bụ ka esi eme anụ niile ka ọ bụ solulu, wee sị mba na anyị achọ ife a na-eme ka ife niile wee kwụsị. Maka na ndị ugwu ekwugole n'ofe anwe obodo Naijiria niile, ya bụ ma ọgba aghara nke na-eme kịta ma ọ na-eme ma ọ dị eme, anyị ncha nọ n'ofe na-asụ pụtụpụtụ. O nwerokwazi ebe anyị bụ ndị Igbo, ndị Biafra nwere ebe mgbaba, ebe ozizo, maka na ndị ugwu ekwugo n'obodo anyị niile, Biafra niile n'ofe anwe. So ofe a jizi anyị mee ife ndị dinta ji ụmụ anọfịa eme, ekunite a na-achụ anyị. Ma onye ọbụla nọ n'ime obodo ebe ekwesịghị ka ọ bụla ebe udo dị bụ ndị a niile bụ ndị chi ndụfa n'aka n'ụtụtụ ọbụla. Ndị Lower Niger Congress wee nọkọọ wee fụsịa ife a niile, ghọta na ife na-eme anyị abụrụ so n'ugwu ka o si, na o si mgbe ndị ọcha bịa wee weta obodo anyị ebe itinyela anyị asị nọ Niger area, wee kwado bimbo na egbe na ndị Hausa ka fabụlụ ndị nchebe obodo afọ. Ife a na-echebe ebe anyị ọ bụrụ mụ na gị, ife ọbụla ga-eweta n'ime anyị Naijiria, mana ọtụtụ ife dị n'anyị Naijiria bụ n'ime Biafra ka ọ dị. Anyị nwa bụ ndị Biafra bụkwanụ ndị na anyị nọ edi enye aka kafa wee kpata ifefa bịa n'obodo anyị wee bụrụ ndị a na-achụzi ka anụ ọfịa, ka ndị dinta si achụ anụ ọfịa, na-ewepụ anyị nwayọ nwayọ, na-ewepụ ọgụ ọnụ anyị. Lower Niger Congress wee fụcha ife nke a wee sị mba na anyị anọkọ ka amalite anyị si mee. Maka na ife na 1967 to 1970 anyị afụgo etu esi sụọ anyị akwụ n'ife na-enwere isi n'ọdụ. Emesịa ya bụ mkpọlasị wee lue tata, onye a na-egbu na-azọ ọrụ nwunye onwe ka anyị nọ n'ịzọnụ kịta, ụmụnne m na ụmụnna m. So ka anyị ghọta ife na-emenụ n'oge na-adịrị anya, aga m ezite vidiyo na-abụ ndị Lower Niger Congress zipụtalụ mgbe gara aga. Biko nụ welụnụ nwayọ wee nene fa. Ụfọdụ bụ etu esi jikọ Naijiria, obodo a na-akpọ Niger area. Ya bụ ofu ife dị n'ofu vidiyo m na-ezite. Den ife ọzọ dịkwa na vidiyo nke ịgba n'isi bụ ife kọwalụ etu a si wee bata n'ikwu maka na Biafra kịta, ka onye ọbụla wee ghọta ya. Biko na ụmụnne m, unu nweta ya bụ vidiyo welụnụ nwayọ wetue n'obi naanị, wepụta n'oge wee nene ya. Oye kwe ka oye nwee ike nye onye ọbụla ike ịghọta ife na-eme kịta. Ka anyị were oge a wee mmalụ n'otu dị iche iche n'ime Lower Niger Congress, ndị otu a dị iche iche. Ofu n'ime ya bụ IPOB, ferika ọ dị mma nke mụ na anyị ka a na-achọ.
ọdịmma nke ndị ụmụnne anyị na ụmụnne anyị ka a na-achọ. Ọ bụ na anyị achịlugo aja wee pụọ mba nọlụ n'ugwu Hausa, bụ na anyị achịlugo aja pụọ mba nọlụ na Lagos, bụ na anyị achịlugo aja rapụkwanụ obodo a bụ Naijiria chacha. Biko na ụmụnne m, ka anyị nwee obi ebere na ndị arapụ n'ebe a. Fa bụ mmadụ, fa bụrụ anụ ọfịa. Etu esi akpafa ka njụ na-adụrụ mma. So biko nụ, unu nenesia vidiyo na-aba m ga-ezite, aga m ezitekwali okwu ndị ọzọ, kọwaa ịkpata na ya umenwe elekshọn na Anambra. Afa m bụ Ngozi Chukwuka Adaobiejene. Ana m edebuli ife edemede n'afa Igbo Renaissance and Affinity to Biafra. Mụ na unu ga-ekwukwa ọzọ. Daalụnụ. Chukwu gozie anyị.